iji wee kwado mbọ gọọmenti Anambra steeti na-agba ibenata ahụhụ ndị uju mmiri kpara aja aka na-ata ka ụlọ ọrụ International Breweries PLC ji wee kwakọta ngwa nri dara ihe dịka nde naira 5 n'ọnụ ahịa bunye ndị uju mmiri metụtara na kansụl Ọgbaru. Ya bụ ngwongwo bụ onye isi oche kansụl ahụ Maazị Pascal Aniegbu natara ya n'otu ogige IDP bụ ebe ihe dịka mmadụ 200 na-ezere mmiri ugbu a. Faith Onyemuche bụ onye nke anyị ga-akọrọ gị akụkọ a n'isi. Nọ n'anya bụ IDP camp gụnyere flood committee chairman na okpuru ọchịchị Ọgbaru Maazị Ben Nwasike, ndị ụlọọrụ SEMA na otu ndị eji okwu ha agba izu Honorable Somto Udeze na Honorable Noble Igwe na ndị ọzọkwa. Mgbe ọ na-enye ha ihe ndị a wetere ka onye ji ọkwa plant manager na International Breweries Onitsha plant bụ Maazị Fidelis Igwe kwuru na enweghị ike mmechi anya na afụfụ ndị obodo ndị dị n'Ọgbaru na-ata n'ihi na ha nabatara ha ọfụma kemgbe ụlọọrụ ha bịara Ọgbaru, wee kwuo na ha ga-agba mbọ fụ na ihe ha wetara ruru ndị ha wetara ya aka. Mgbe ọ na-anabata ihe ndị a ha wetara ka onye isi na okpuru ọchịchị Ọgbaru bụ Maazị Patrick Aniegbu kenere ndị International Breweries maka ịfụnanya ha gosiri ha na oge afụfụ a. O kwuru na kamgbe ya bụ uju wakpodoro ha na enwetago ezi enyemaka site n'aka gọọmenti steeti na ndị otu dị iche iche, wee kwe nkwa na ihe ọbụla ha wetara na Ọgbaru ga-eru ndị ha kpọrọ afọ aka. Mgbe ọ na-agwa ndị ABS okwu ka onye Corporate Affairs Manager International Breweries PLC Onitsha Maazị Demian Igwe kwuru na ihe ndị uju wakpodoro agabiga metụrụ ha n'obi ma wutekwe ha, nke mere na ha gbatara ha ọsọ enyemaka ka ume ha ruru. Ọtụtụ ndị ya bụ uju wakpodoro ụlọ ha gụnyere Patience Obidiegwu na Chisom Nwetu kenere ndị International Breweries ka ha si cheta ha wee kpee ka Chineke gọzie ha. Site na Ọgbaru, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.